I'm glad for what is happening here today. Actually, I prepared a documented speech or address I would have loved to give here, but I want to keep it for future use. I'm a son of you. Someone named Dallon, someone named Dallon, Ibo word in your Dallon, Jiden Ponuchi, Young and Madam. Upon an may Yona, Kendi, which when I got you, Upon Anamakawa, whatever. Why am I going to wear up any Jimna, a Badanoyo State, Burundi, a Badawebia, State, where be another physical. When I see Senike, President General, Jisike, Deputy President, Jisike, no, and then the Mama no, the Bob no, and Moyafu, when you will be an eye, a Bob no, if Ran when you go on. Mano one nigga in the Najigini Akafu. Amaron on Nanu. Chorome money going out there, my boy number, my boy, my boy Delta, or rivers, yet Chorem Mabni Bonibu. And as far as Ebonibu, when you buy a fro, a Bobona, or a Korea, or a Russia, or a Bakaliki, or a Kanu, or Funan and Najigini, or Nanu. How could I was in engagement? Nigeria will decide to do justice to the Igbo people. Nigeria will not be free from her problems. But any day, Nigeria will decide to do justice to the Igbo. You will see Nigeria become paradise. I attended one occasion not quite long, and I told them, I said, look, give us Ndigo, allow us to live peacefully, to live in any part of this country secure, with our lives and property secure. I give you 5 years. Ndigo will industrialize the whole Nigeria. Come on. Wherever we are, let our lives be safe, let our properties be safe. I give you 5 years, the whole country will be industrialized. And when Nigeria becomes industrialized, all our jobless students, they will get job. And when they get job, me and you will go to bed and sleep with our 2 eyes closed. Thank you. I want to stop here.
anyị na-ahụ aka gị ndewo onye isi ndị Ọyọ steeti onye ewu nwere ebe a were ịga n'ihu biko Ogun steeti nne anyị ugwu kwuchere ọbụ ebe a pụtara ebe a nụnụ anyị steeti a niile ụmụ nwaanyị ha nọ ebe a dị ebe a biko kedu Lagos steeti Edo steeti anyị arịọla arịrịọ ndị Edo ụzọ ha dị anya ha na-ala bili so ha elitere ndị nke ọzọ nọ ebe a biko n'ụbọchị taa anyị nwe oke okwu n'ihi na ọ na-ahụ na ka oge anyị si wee dịrị anyị na-asị ikike na ọfọ ndị Igbo na ala nri enyere Igbo World Union ikike ahụ ka ntị na-asị n'ụbọchị taa na ọkụ agara nwata aka ga-eregbu ya Igbo World Union maka ọdịmma ndị Igbo kwanụ Igbo World Union bụ nwa amụrụ ọhụụ ga na-ele anya ma ọ ga-ekwu okwu ma ọ ga-eje ije mana ụbọchị taa ọ gbapụrụ ya ọsọ ọ dịghị mfe na Igbo World Union agazore steeti adịdị na South West mana o doro ya anya ihe mere n'ụbọchị taa o ji dị ka ọ bụrụ ezughị ezu ọ bụ otu esi nwe mmemme ụzọ ole na ole mana taa ka anyị na-asị a na-eji ikike nne anyị ukwu na-asị biko agbapụọla m ya ọsọ Prof oge ọma ọkụ na mmiri agbapụla m ya ọsọ Onowu nọ anyị n'etiti n'ihi na ọgụ machiwe ya na-agba na South West anyị na-ewere ohere a na-asị Onowu ndị Igbo na mbọ niile ịgbara gaa obodo a niile wee chịkọta Igbo a niile Igbo World Union na-agawa anyị na-eji ohere a na-asị gị nke ọ bụla nwụ nke ọma ị na-eme Chineke ga-anọnyere gị n'aha Jizọs ọkọ ga-akọ gị n'arụ ọ gara eme n'ihu nọ n'azụ ihe ọ bụla ga na-eche maka Igbo World Union iche ọzọ ga-eruru ebe nọ na-eji ohere na-asị na Igbo World Union na mba ọdịnihu na-agbara steeti niile dị iche iche n'ụbọchị taa ka anyị na-aga iru n'ọka n'aka na-asịnụ ka anụ n'iru na ihe anyị na-ele anya n'ụbọchị taa wee nọ mgbe steeti ọbụla ga-ebidozi mmemme nke kwanye for their own proper inauguration n'ihi nke a anyị na-asị na aha Igbo World Union gbaa gburugburu niile wendige the Southwest Igbo World Union tata Igbo kwenu ụlọ n'anya ụlọ afụ na ihe dị mma anaghị enyo ihe onye asị ya bịa were nke ya ọbụdụ ya dị mma ihe niile anyị na-eme bụ ka anyị ga-esi pụrụ n'ofu na-ekwu ofu okwu ma nwetara ite anyị ebe ọ bụ na ebe ọ dị ana m asị na Chineke nna ji ewere anyị ọdịbere anyị azụ mana mgbe nna ekpe na ọdịnihu ugbo na anyị emele anya coordinate go South West mana anyị ga-ebido kịta gazie to local areas local chapters wee bụrụ na Igbo World Union zuru oke ana m ekwukwa na-asị ka anyị nwabụ ndị Igbo nwee ike igere ihe a na-agba anyị ebe ata n'ihi na ọ bụrụ mistake ka o ji abụ ezughị ezu ka Chineke ji mee onye Igbo mgbe ahụ o kere ụwa o tinyeghị na London o tinyeghị na USA o tinyeghị na Nigeria bịaruo ebe onye Hausa ebe onye Yoruba ọsọ na-ebe onye Igbo biko ana m asị ka ụnụ nnabata Igbo anyị bụ ụlọ ekwele bụ ekwe n'ifere pụtanị n'uju ka anyị chaa akara aka anyị ọ ya dịrị na mara aha Jizọs. Chief Dr. Anthony Berago, Ọdịrachukwu Chairman ndị Asanda ike ya kwulite ọdịnefe onye ga-ele ekwu bụ onye ọ kwesịrị ekwesịrị isi
na-asị onye eze anyị na oge mana o ruru iwere ikike a were nyefee n'ihi nke a ana m arịọ gị nna anyị n'okwu gị ka iziere ya ozi ọma n'ihi na ọkụ agịrị matara aka na-eremu ya.
ndị akwara ebuta site na fendo ibo na-agba awọd elegasịrị anyị na afa dị iche iche abala anyị site n'etule Igbo World Union si were chọpụta maka ha si wee fụ so gburugburu ndị Igbo eji m aha ndị niile nyere na ha awọd na-ekele ndị mma na-ekelekwasị ndị memba iwu niile na ndị na-ebe ha na-asị ka Chukwu gọzie unu n'aha Jizọs. Then nke a pụtara anyị ma ndị nyere awọd abụrụgo memba automatic memba gbasara ezigbo ozi ọzọzọ ego abalị n'izuụka na-abịa abịa etu o si na-edere mee ya etu a mma asara afọ wee were ife wee tinye afọ n'akwụkwọ eme ya ha agba afọ ebe a n'afọ dị mma ewere ife tinye afọ n'akwụkwọ wee dịka ka nzukọ ọbụla anọ a na-eme obodo ụka eji ego eme a na-anọ ọma ọfụrụ a na-anọ ọma gịnị nye onyinye anọkwa esi osi so mkpa esi omasị dị ma ọfụ gụnyere nwata n'aka dị elele ya na-atụfughị mgbe ma chairman saa ekwesịghị okwu niile m ga-ekwu maka na o nwere okwu ikwuru ebe a m were esi na ndị niile nyere m ọnọdụ dị na automatically na ha bụrụgo memba and na ife dị n'obi ikwukọ ikwukwa eludikoku m ga-ebu n'ozi a baa n'ime obodo oge na-adịghị anya ọnụ ga-afụkwa nwantara aka m ga-eme maka nzukọ a. Thank you. Onye ọbụla ji bịa ka onye ji wee na mgbu ọgwụ agha ka onye ọbụla Chineke mere ka ụbọchị taa dị etu a anyị kelekwara ya wee na-asị n'aha Lagos steeti na obi dị anyị ụtọ n'ụbọchị taa obi dị anyị ụtọ karịa ka o kwesịrị maka na ọ sị na-enye nwata ihe karịa ọzọ asịsị anya onye na-ekwu ụwa niile bụ na ọkụ agụ ya n'aka agaghị arụ anyị Chineke bi na-enye anyị ikike unu ejideta ya ike n'ụbọchị taa ọkụ agụrụ anyị n'aka ga-eru mba niile a ga-agbasa ozi ya ruo mba niile maka Lagos bụ isi obodo ọnweghị mba niile esi na Lagos bụ onye azụ n'iche anyị ga-agbasapụ ozi ya dịka mba niile ozi erube anyị wee na-asị ka Chukwu gọzie onye ọbụla n'aha Jizọs. Etu o si gbatakwuru kịta gburugburu anyị ga-emechi na emechizie egwu akụmakpasị agbalụbe ife bidozie emebe mgbe ahụ na Chineke na anyị na-ebu n'aha nsọ ga-elu na-ekele na-ekwupụta n'ọnụ anyị na n'ime obi anyị na-enwechi ụzọ mere nsọ gị n'ọkụ ọ bụ Chukwu kele ụwa ka anyị nwa na wee na-asị otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile bụrụ nke n'aha Jizọs. Na otu o si bụrụ mmasị na nzukọ ka a na-akpọ iwu na a ga-eseti up to date mee ịnọgụlet na Lagos na n'ime Lagos nke maka Salem South West niile Chineke mee amara gọọ ọfụma na wee na-asị ekele dịrị n'aha Jizọs. Anyị na-ayọkwazi ka ekpere niile nke anyị kpọrọ ebe a na ife niile nke anyị mere ka o si otu a na-aga ebe ọ na ndị iwu ga-eme ife elukwa ndị ọbụla egwu na abụ a na-agbalị egwu mekwu ya ọkọ ọfụma n'aha Jizọs. Na mgbe anyị ncha ga-alaba na ndị pụgoro apụnabata ha na-asị ka edube onye ọbụla na bihe dị iche iche n'aha
ọfụma so ife abụ jikọtara Igbo niile ọnụ gbaa gburugburu ọ bụrụ na ife dị mma omume ka ọ bụ olu otu nzukọ na-afụ maka ọdịmma ọganihu na njikọta ndị Igbo so onye akpa iji wee sị mbịa na mma bụrụ isi oche sife wee chee gịsịa na-ekọsịa na-enesịa n'ime Lagos ọ bụrụ mbụ wee sị ekene dị Chineke na mma bịa rụọ Igbo ebe ọrụ